akụ akwụ ndụ esi na nsogbu adịra gebianụ ara wee jee ruo ndụ ebido ịkụ akwụ wee dozigide akwụ edochachacha ebe na-adọ adọ naanị wee nie ya enu ka ọ gawazie n'ebe ọ ya anụ wee chịkọ onifun ga akwụ ndụ ọ na-adị ka ngwa anyị dobere anyị na-eyi ka akpa ụkwụ ifeonye ụkwụ n'ime anyị yire na-agasị na ya mụ na-akwụ ndụ anyị wetinye n'oisi ndụ akwachazi akwụ wee nye ya enu lọgọ ka o tinyezie ụgbọtizi anyị n'ebe nnụnụ ya esi na-abata wee banye n'ebe dọ adọ ya na wee yi akwa arafe n'ihe si na m amụta gị tinchọlị amụta m ya tinchọlị amụta fere na anaseje n'ọgwụ si ma gị apọzi nke bụ na ndụ na-asị abịa n'ụfọdụ arasị mba na ya amụta gị nawakwa nasịbụ ike wee ruo obi jee wetasị ihe na-eji akụ akwụ bido kọgide dozie ya otu esi wee itinye wee nitinye enu lọgọ ebe ọ kwụsịrị wee ntawa ọmazi ho ya ememe kọ aka n'isi hei ọkwana mma na ọdụ ka ihe abe nke ụlọ ihe adịka zezim ọsịsọ ọ rapụ ya otu a sị ka ya jee jezụta ndụ otu esi wee gbaa ya ọnụ ruo ndụ si ya na ya agwaghị ya na ngwa gị chere ọ dịghị ọkụ gị jize eji ya mụrụzi ya ma akụziere gị ya wee rukwa tata ife akwụ ara emesịa ọnụ ya galịsị oge jagasị ajaga ọ mụtaghị ya n'aka ndụ wee lute ata ebe ọ na-akwụ ara ịya ama na-akwụ ara ọ na-agbụ ya ọnụ ya na ya agbalịrị ya ọkụ ebe ụta nnukwu a ihe gbasara ọghọm dị n'ịgba ndụ ịma mụsa isi ma na ozi na ụlọ adịghị ya ịjụ m ajụ amụsa ụlọ dị n'ịgba ndụ mana ụlọ dị na ya ahaghị ka ọghọm dị ya ọkụ ụfọdụ ọ dị mkpa na ka akpanya bụ ndụ ka e wee ka ndị a wee raa onwe ha egwu onye nleta na-agbalụ ndụ onwere onye achị ejekwata nsị ga-egbu nwanne ya onye ejezi onye lota na-agbalụ ndụ olota na-azụ onye ga-afọ ya eme nwanne ya demen ya dekwuhọ ihe lota mee ya mgbe ahụ onye emezi nya bụ ihe ma elu ya ma ndịzi ya n'oge ụfọdụ ifu ndị mmadụ na-agba ọjọgoro njọ na ha agbalụ ndụ a na ha ya egbu onwe fa efo na-esi afọ agba ndụ a ofu ọnwa ahụ na-abụ na asịsị bido ikwu ekwu isi afọ agba na ha kara egbu onwe ha ọkama na ha bịazi gbanya m ndụ ka ndụ fọlụfa ya ọ gụfụrụ na alụzie ihe anyị eji wee gba ndụ abụọ na afọzi ka emelụ ọbago n'ọnwụ na ndụ ịrapụ ha ịjụ na ama mgbe ya ọnwụ ya dị ya isi si gbaa agba ofu ihe si gbaa ya ebe ulu na-asị adị na ọgba ndụ mana ọkwa maka na onye mere arụ agba ndụ onye na-enye anyị n'azụ agba ndụ onye ba mba agba ndụ nka ka anyị na-emegide mana ọ dị na mkpa n'obodo na-abụ ka agba ndụ ka ha ewee hapụ ịnọ agha si gbaa ya ọ dị na mkpa na ụmụnna na-abụ nke agbanyanwụ ndụ ka e wee hapụ igbu ọchụ ka ndị ajọ mmadụ nọ ezinụlọ nke a wee degbu na ndị ezigbo mmadụ nọ na nke ọzọ nnecha afọ na ịgba ndụ a ga-ebie esi gbaa ya mana ife ọ ga ihe na-esozi bụ na ọ bụ na ndụ ekwesịghị ọ bụ na ndụ a ga-agba dị iri otu ha si agba ya kịta aghara aghara ịma na ndị akarị ịgba dị mkpa anyị elu ebụọ ịsatọ ndị ọzọ bụ aghara aghara ọ bụ na-enyocha ya ọfụma gbago gbada kpee ya kpepụta ya ife mụ na ọ na ndụ akarị ịgba dị oru ife na ndị ga-adịzi mkpa na ya agbanata ya ga-adị ebụọ iri na ịsatọ ndị ọzọ edozite nwe ya anyị agbazi ya onye gwa ndị mmadụ kịta agbalụ ndụ n'aka ọ dị ka asị na-ejizi esi ofe na-ejizi echi ọzọ na onye agbaghozi ndị ma na isi ejide ma na agbaghị mana onwe ha emenwezi emekata ya abụmndụ arụziala aka ọrụ anyị mgbe ọ ya ebuzi ajọ ọ na-ebubi anya mazi ebe anyị ebido ya bụ ka enyocha ọfụma tupu agba ndị nyocha ọfụ ịfụ na ọgụ obodo ọdọzi mkpa na agba ndụ ahụ chacha mana adịzi na ajụ nke anyị ji okịta gbasara ha ya emezi na ọ na-agbara gị maka na nke a na-ekwu kịta ngwodo ndị gbọcha nke kwa kemgbe iri gara aga ụfọdụ arụ gara aga ụfọdụ ka ya agbago kemgbe izu kịta gara aga tupu ekwuo ya na ndị ahụ ka anyị emetụta ka ị na-ajụzi ajụjụ a ka ha emeka na ọ na-abụ onye abụ ndụ nke bụ na ọ bụrụ na agbacha onye abụ ndụ ọ wee tọọ aja ọ wee sị ka ha ya emie onye maalụ na ọ dabalị ya ọ bụrụ na mmadụ na-abụ gbalụ ndụ na mma n'ọlịlị gị o wee lụzie mgbe m na-eche ka ị nụọ ma ị nụọ onye ọzọ i wee lụzie ebe ị na-anụ onye ahụ isiwela ike ocheta nsị mbịa ka anyị dozie ịma na ọ gaghị ekwe maka na imewa gị obi nụọ onye ọzọ lụzie ka iji ebe ị nụ onye ọzọ lụzie iwe obodo ihe ịchọ ka ịfụ wee jidezie gị wee nachata azụ chọọ onye nke mbụ n'ihi
ọ ya ejidezi na akpịrị mgba ị na-akpụ ya na-agbana si nọkaghị mma ebe ahụ ọgụ ụfọdụ icheta ụlọ ọgwụgwọ ọgụ ụfọdụ ịchọba ya ọsi na ya ma m kwenata ya ekwe kama kwa ihe na-agbu oge ebe ahụ na ọhịa ị chọrọ ya bụ ụdị ọnọdụ dị otu a ka ihe a ya eme onye ma ba jụrụ afọ nke mbụ bụ na ọ bụrụ na mmadụ na-agba mgbalụ ndụ ka bido ebe ahụ na ha na-aba ekpebie na a ga-ejije gbagasịa ha na-abaghị enwe ike kpebinwu na ọ bụrụ esemokwu na ndụ agbara ụkwa mma ka ịchekwa je mebie ihe ahụ ka anyị ka dị ndụ oge ụfọdụ mmadụ na uche na nwoke dachiata ibe mmadụ ọfụ na ihe o mere mgbe emetara ya ha na-aba akpakọrịtakwa elu sị ka anyị nachi ya azụ ebe anyị bido ka anyị jee na anyị anụgo na ihe gbasara ịgba ndụ a na-ebu nke ufie ka anyị jee mezie nke anyị na ebe anyị gasa ya anyị jee ha na-abụ ike kpebie nachiata azụ ihe onye gba ha ndụ afọ ekwu atọghasịtakwa ihe na-ekechi ekechi ọ na-emekwa n'iyi a na-akpọ ebụbọ iyi a na-atọghịkwa ọgba ndụ na n'ihe anyị kwu ga-eje uji ọzọkwa ihe onye fụzi di ya nụọ onye fụ nwunye ya nụọ ekwughasịa ya ọ na-aka ofele n'ọnụ ndị mee ya onye akwa na onye gwọrọ ọgwụ ịkwọsị ọgwụ si abịa bịa bụrụ ọgwụ ịgwọrọ anyị nwa bụ ndị ụkọchukwu ịsa n'ọnụ gị sị na ọgwụ na nwacha ọzịa ọgwụ a ike ike gị ịbụ ofu ụzọ nwa ozugbo ahụ onye ọbụla ga-eburu nwu nke ahụ esiri ịchọrọzi maka ike na-edozi na okwe ga-apụ na n'ime ozugbo okwe mmadụ na-apụ n'ọgwụ ọgwụ ahụ alụwa na-alụwa na nke na-esi ike ọgwụ akwasị onye nwe ya uche dị n'ime ya ọpụzi aka ya jee tee nkwụ ije ka iburu ọgwụ ahụ ị ga-ekpe ebe ị ga-agbụgo gbada kwado tupu iburu nwa onye nwe ọgwụ maka na iburugide pụọ mmụọ ọgwụ ahụ ka nọ n'ebe ọ nọ mana ọ bụ na ndị gba ndụ asị na anyị achọghịzi ndụ anyị gbana achọghị emebie ya maka ibe ha nabaghị ekwukọrịtago na anyị chọrọ emebie ọgba ndụ alụgo alụ ọkara ike dị na-erube ozi ibu ka nke mbụ ụzọ mgbe ezi emebie nke bụ ọ bụzia na onye mmadụ na-aba ahụ na ofu onye kwunya jụrụ ajụ na ma nkwenata kamakwa n'isi ejide na kamakwa ka nwụọ na nwere ike bịa onye ọṅụ ụzọ ọzọ ga-esi wee gaa ya o si ndebe ihe ahụ ọ bụ na ha jelebe dibịa mana ha mee ya n'onwe ha ọ ya aka wee jọ njọ maka ọ bụ na ha na-abụ wala ọjị ahụ suru ọbala onye asụ n'ọbala onye suru ọbala ha taa wee gba ndụ wee pụọ ifego na ngwa na onweghị ofu n'ime mmadụ na-aba ahụ jeze ka ime ya si ọbala onye nke ọzọ adọrọ ihe oge ya dị wee mmekọ ya ọnụ onye nwere onwe ya iwere ọbala kwesịrị ka o kwere n'ime ya na onye a na-achịrị aja anị kwesịrị ka na-awụsị aja na ahụ ka ọ wee malụ na nya ka na-achịrị aja anị ya ọ bụ na nke mmadụ na-abụ mere ofu onye wee jụ na ekwe ha nke a na-achọgị ezigbote ahụ mana anyị ga-ekweta eso ya eme mana nke bụ ọ bụ na mmadụ na-aba ahụ gbaa n'iru ụkọchukwu ma ọ bụ n'iru be dibịa ha kweta anya wee jee mgbe ha jee o wee sibi ike ofu onye ọjọọ na ya abịa onye nkọzi wee jee olu onye ahụ ji ikikere wee debe nye ọgba ndụ ga-ejikwa ikikere tọghị nwuo ya maka na ife yi na-ekwuru mụsa na-eme ya bụ nyanwa bụ onye isi nchụaja kwuolie o yi ekwugharịkwa ya maka na ọkago ndị a n'ọkwa ọ bụrụ na ọchịchị obodo ndị a na-achị kịta ọ bụ na ndị a gọvanọ etinye mmadụ n'ọkwa onye o tiri n'ọkwa wee tinye iwu o tiri n'afa gọvanọ nwe ike sị mba na iwu adọzi ile maka na afịa ka eji tinye m iwu nya nwere eji afịa ti nwere ike ịkagbu nwe iwu afọ mana onye nọ n'okpuru agha nkagbu nwe iwu gọvanọ tilo otu aka o si alụkwa ọrụ n'ime mmụọ onye karị n'ọkwa n'ime mmụọ ga-ekwugharị nwu ihe i kwuru mana nke nwaanyị ekwugharị nwu nke onye karị n'ime mmụọ kwuru ọ bụ na ụkọchukwu mgbara unu ndụ afọ olu mgbe a na-achọ ka ya mebie iwe sị ụkọchukwu gịnị ta ma emebi nwere n'ofu ihe a ihe emebi nwere maka na onye wudoro ọgba ndụ ahụ kaghị ike n'ime mmụọ ọ na-abụ onye ka onye narị ya mma otu n'ukwu ọ dịka onye ya mma ka ọ deberie ọ da-abụkwa mmụọ sikwi ogbodu arụtuo ya bụ na a ga-anachakwa azụ n'ọnụ onye ahụ si ike kwuo ya na mbụ na ọ bụ na n'aka ụkọchukwu ka a nọ egbe nyanwụ ndụ ma ọ n'aka dibịa ka nọ egbe a ga-anachakwa azụ debe ebido mana ọ bụrụ na ọzọ
nọ unu na-abụ bịa unu emenwo ya ọ bụ na ofu onye bịalụ chiketa azụ o jee na nke onye isi ha onye ha gba n'iru ya ọ bịa bụzie na ha na-abana chiketa azụ na ya achọzi na ha gbara n'iru ụkọchukwu jekwa n'azụ na nke ụkọchukwu ahụ kwasị ya na biko ka tọrapụ anyị na ya ghọtara ihe ọfụma mgbe anyị bido ya ụkọchukwu ga-emenwukwu ya na ọ bụrụ na ụkọchukwu mbụ ahụ ọ ga-aka mfe maka ọ ga-elota otu esi ekwu ya mana ọ bụgodu na ụkọchukwu ọzọ ozi ikikere ọ natara n'aka ụkọchukwu ebe bụ Jesu Kristi na onwe n'usoro nke Melkisedek nke mgbe ochie dọnie ike enyere ya mbọsa na-ewuri ya dịka onye ụkọchukwu ike ọ na-enyere ụkọchukwu ọbụla ga-emegharị ga-eji nwunye ike wee rụọ ọrụ na ọ bụ na okwu ha chọrọ ka o kwuo ọ bụrụ na ụkọchukwu nke mbụ mee ya anwụgo agaghị asị otu ọnwụgwo ka aka isi hapụ azịa anya mere na nwezi ha emezi ụkọchukwu ọzọ ga-ekwugharị nwunye nke a bụ mana ịma na onwe ndị gba nna ebe dibịa ha nachakwa azụ ha maara ihe na-emebe dibịa achọzie dibịa ọzọ mana ọkala ha mana ha nacheta azụ na be ụkọchukwu ga-ekwugharị nwunye dibịa kwuru ụkọchukwu ka dibịa n'ike ọ bụrụ na mgbe iji ebe dibịa na ịmahọ chukwu ọfụma kịta abụọ ndọ ijidego kịta chọọchị ichi azụ be dibịa jee na nke ụkọchukwu na onye emenwe ọ na-awụ ohu karịa ibie ọkpụwa ya isi ọ bụrụ na ị nwere ohu ise ohu nke izizi nweta tọrọ ndị ọzọ n'oru ha na-agba nya na-akpụ ndị ọzọ isi onye oru ntụzi esi ejekwa onye isi nke ọkpọ isi ya bụ na ọ bụrụ na iji ebe dibịa jee gba ndụ kịta chọghị nachi azụ na nke ụkọchukwu maara anya ya ma ihe o kwesịrị ikwu ga-ekwu ya tọọ gị na-agbụ afọ kezife anyị emezie ejụla ajụ kezife onye jụlụzi ajụ na-esogharị ya biko bịa ka emeghasị ọjụ ọ bụ so unu na-abụ melia ọ bụrụ na onye oji mana oji ha onye nke ọzọ onye nke oji ha na nchọghị ole wee taa ya ahụfụ ọ bụrụ na ije kwuo onye ga-emenwu ihe dị na ya ọ ga-eme gị taa unu na-abụ mee ya ụkọchukwu ga-ekwuchite nwa ọnụ onye jụrụ ajụ maka ọnya bụ na ọ bụ na nna gị abụọ gị ọnụ ma nna mmadụ bụọ ya ọnụ wee nwụọ ụkọchukwu ga-ekwugharịnwu abụmọnụ ahụ n'anya n'ọnụ nna ya onye nwụrụ anwụ ọ masị ka ọ dịbazie otu ahụ mana ụkọchukwu bụ nna nke ime mmụọ ike nke nna gị n'ime mmụọ ọ bụrụ na ụkọchukwu ahụ anọdụ ọfụma otu o kwesịrị wee nọdụ a ga-akwadokwa ya akwado ya ebukwa ọnụ dị n'ime ya kwado ya ọ bụrụ ihe a na-ekwu otu osisi ihe a bụ ihe ime mmụọ a ya akwadokwa ya akwado wee nọkwa n'ogo anọ mgbe ewube ya ka ọ bụrụ na ndị mgbalụ ndụ a mgbe ha buchara ọnụ abalị asaa wee gbanya bụ ndụ ịma nje kwughasị ya na-ebughị ọnụ ọkọdụ ogo ha na wee wudu ya buru ibu too ogo karịa ngụ a ịnọdụ na mgbada wee kwuo ya ogo ha na wee mie nọ n'enu onye na nke ahụ ofu ya njụ na ya ekweghị tupu onye ya ekwugharị ya ị ga-agbagokwa ọfụma ọnwụ na ị ga-ebu ọnụ abalị ịtọ ibuzi abalị isii ma asaa ka ihe nke wee kwugharị nwuo ya ma ọsọ gị ọ dịile onye na-eme n'ime mmụọ bụ ha okenye maka agbagwojuru anya n'ọkwa gị ka ụkọchukwu ụka akwadolu ife a nafe iwu kịta mmadụ na-abụ ije gba ndụ a na fa ya anụ onwe fa lacha ọbara mee ọbara ife nwawala ọjị sụrụ na ọbara nwabụ na ife niile a ụka ife ụka kwuru maka ụka akwadoghị ya chacha na onye mee na-eme njọ onye mee ya na-emeli onwe ịchọọ ịgba ndụ nkọ ka ịgba akwụkwọ ọnya ahụ ịgba ndụ di na nwunye ọnya ahụ ịgba ndụ nke ụka ma maka ya ha kwado ịgba ha n'akwụkwọ unu agbago ndụ ọ bụzi chọọ ka isi na macha ọzọ ịnụnụ tupu ya isi n'ịchọ dị n'iche takwa azụ amakala etu esi eme ya ọnya ahụ ịgba ndụ nke mana ịgba ndụ nke ịlacha ọbala na ihe ahụ aka ya dịrị ya ọnya mere osisi bụ ike ị bịa gwaza gị ihe na-esi ya bụ onwe mgbe ụka ji
kwado nke ọbara ahụ bụ kachacha wee jọ njọ ọkachacha wee si ike ife ọ bụ na Igbo na-eme ọbara baa n'ime emanife abọzọbelife ọnya mee na ọtụtụ maka na ọbara bụ ndụ ka ọ bụ ka onye Igbo achọghị iseghe na Okeke bụ mmadụ ọ sịghị na Okeke ufuru ọbara ifugo ọbara bụ ndụ na onwe onye Igbo chọọ ikwu ọsị oyiri isi mmadụ ọbara oyesue ndụ oyesue ife ọbụla bụ ọbara ọ ya mere na achọghị ikwu ozu dị mkpa n'ụlọ nwaanyị anyị egbupụ ọbara ọwụsa naanị ọwụ ndị gboo ha chọghị ịkwa dị mkpa fa egbuo mmadụ wee kwa ya mgbe eji mmadụ akwa ozu ha egbuo ohu ma ọ chetọta mmadụ wee gbuo ya wee kwa anya bụ onye ka ọbara wee wusa ya naanị olu mgbe a bịa kwụsị iji mmadụ wee kwa ozu egbuo efi ma na onye a na-akwa n'ọkara aka n'ọka eji mmadụ wee kwa ya na agasị na n'oge gboo mgbe afọ wee gbadatara onye ewu ife ọbụla nwere ọbara ya ka eji akwa ozu n'ala Igbo ọzi ma obodo ụfọdụ na ha nọkọkwa ọnụ kwuo sị na anyị chọzị ka ọ dị ọnụ anyị onye gbuo ewu egbuo ewu onye gbuo ọkụ ogbuo ọkụ si welie otu afọ enu na anyị anụrụkwa ọ ya mere na oge ụfọdụ fụzia ndị ji achịcha akwa ozu ọ dịka asị na ọ dịghị ile ọ dị ile maka na ndị kwu ya mbụ ọnya ndị dị ndụ onye nwere anwụ kechaa ekpe ndị dị ndụ ekegharịa ndị gboo si na ga-eji mmadụ na-akwa ozu anwụgo emesịa were efikwaba ndị anwụkwa were ewukwaba kịta otu ihe si kwụrụ kịta wee si ike ndị kịta nke sị na ya ma nne ya ejizi wee ụmụ akwụkwọ wee na-akọsị ewezi achịcha ma ọ bụ mmiri wee kwaba ozu anọkọkwa ha n'ọnụ wee kwukwu ya kwekọrịta mmiri ahụ eji akwa ozu ndị enu na ga anabatakwa ya bụ na ọbara ahụ fa ji elacha mere nya ife osiwanye ike ife ọbụla ọbara baa n'ime ya bụrụzi ọbara ife ọbịa dị na ndị banye n'ime bụ ofeke ọ bụrụ na dibịa ji ọbara eme ihe ọmagoro ọ eme wee megasịkwa ya ọkpụ ihe dibịa ma ịma ha nke ọna nwe wee dakarị jee n'ụlọ ọbara na-eji ọbara ata ọjị wee were ọbara wee taa ọjị ha nchegide mmụọ ọjị bụ mmụọ asụ ndị mmụọ ka ọjị bụ ọbara bụ mmụọ asụ ndị mmụọ ka ọbara bụ belu okorobịa jee suru ọbara taa ịbịa mara ihe ọ na-aba mmadụ n'afọ iwere ụkwụ wee zọta nsị ọ na-aka ofele ịgwọ nsị azụtara azụta karịa nsị mmadụ tiri n'afọ ya ọ ya mere na onye chọọ inyewu mmadụ onye anaghị nsị tinye n'ọba agha n'afọ tupu ịzọta ọnya na fiarụ ma nke zọọ nsị ọtụghị n'ụkwụ emekọta agwọ ya ọkwa inwe ibite ya n'aka gị ma ọ nsị atụghị na-arụ na onye ya ike ihe ndị dị iche mana ọ ha nsị baa n'ọnụ nke bụ n'ọnụ na aka egbu na ọ na-agbakọ onye ahụ ọsịsọ ya bụ na nke isi ọbara ahụ kacha wee si ike na ndụ niile ha na-agba agba alụrị ndị okenye n'ikpeazụ n'ife gbasara ịgba ndụ a amarọ m ma nwee ndụmọdụ ị gafe enye ndị na-ege anyị ntị ọkachasị ụmụaka na-eto eto maka nke bụ eziokwu bụ na ọcha jukwara anafe anya fụkwara n'ife a na ịfụnanya egbuwo fa ka ife nwa eje ijelacha ọbara ọ wee bịa jide mmadụ kekọsi ya n'ọdịnihu amarọ m ma ndụmọdụ ị gafe adụ ndị na-ege anyị ntị gbasara agbamndụ anyị adọrọ ha na ọ na ha ya anụ ekwuo na anụghị na-egbu okenye mana afọ na-ekwu na-egbu okenye mana ekwuo na anụghị nwatakịrị ka ọ na-egbu ndị niile na-agba ndụ ife na ndị a na-ajụ ịgba ndụ a na-ebu kasị gba nkịta nke echi na ụfọdụ n'ime ha dafọ iri na ịsa ụfọdụ dafọ iri na ịbụọ ụfọdụ anwụ ebere aka ọrụ fụ nwatakịrị dafọ iri na ịsa ka na-apụtara kọleji nga ọ na nwere ka na-abanye nnukwu na akwụkwọ ichere m na mmanụ gị ebe ịsabeghị anya pụta na n'afọ nne gị ị mabeghị ebe ụgbọ ụwa ya ebuje gị ọ bịazịa mfa mecha ha wee bido ije ụwa mgbe eji eje mizi ọbịafụ mgbe ọ bịa na mahadum nke ọ banyeze ego ọ bịafụ na ndị ka nwa anyị mma na omume ke ya na ogologo ke ya na ịmụ akwụkwọ nye afụbeghị ndị agha nọkịta ka afọ nke bụ ụzọ maka na ndị Igbo si na onye na-ahapụ ezi na-asị na ọba nna ya nkakpọ na ọba nna m ebuka
nwere ọba kene n'ụwa epụbeghị ezi isi ebe a gbadaa afọ igwe mba onwe nya efu na ọba nna gị so na ndị kacha wede obele ilu kwena na-ewu ya nke ị na-elu Enugu ya bụ n'ọnwa mgbe ha bidoro iji ụwa ha bịa chọpụta n'ife famil na-efie ya bụ si eji narị abanarị aba ncha ncha ọ bịa na mmadụ awanitego pụọ ihe eji nwoke eme pụkwa ihe eji nwaanyị eme kedụzi ha na-agbalụ ndụ afọ ka m wee nụọ gị maka iwee nụọ m ọ bụrụ na agbalụ ndụ ahụ n'ọnụ ha gị ịma na edeghọlị na-eji obodo oyibo asị ka agbagodi ya abụọ jesi anata ka ọ nụọ ya ọnya bụ ihe anyị na-ekwu kịta nke elu n'obodo oyibo afọ fozie mkpa ọ dị ịnụ onye ọcha ebe afọ ka o wee menwe ihe o jebewele ma ọ bụ onye nka nọ n'ụlọ afụ na onye nka jere obodo oyibo ka na-eje eje ịzụ onwe ya na ngwa onye isi obodo wee nata ga-anata nọdụgo ọfụma bịala ịnụ ya oke ọsị na nwere ihe ome ka anyị nụwagodo ọ ya gwadịrị nne na nne ya akwa ebe a nke ọjọọ ya ọ ya gwadị nne na nne ya na-agba ndụ ọ bịa gwa onye na-anụ ya na-agba ndụ ha wee ụkwụ wee fele aka efele mgbe o bidozi tochie ha akpịrị onye ekwu ihe na-eme ihe a o nke ọ chọwa nwa na agbụrụ na ha achọ nwa achọba nwa o nke ọmụọ nwa nke bụ akwụkwọ adọbịa agbụrụ akwụkwọ na-adọrọ na agbụrụ afọ onye ekwu ọ mụrụ ya kwuo ya ndị nwunye ya na anụ ga-aghasa ọkwụrụ kama m ga-anwụ anwụ ka m fuo efuo ọ tachizie si ihe ọ bụta ka nwa ya ọ kwụrụ ọbụrụ nwoke ga-atabasị afụfụ ya ma nwa ya atabasị afụfụ nwa ya ma mma na dadi ya n'ọgba ndụ ma di ya ma mma na nwunye n'ọgba ndụ nwunye ya bịa agwa di ya ma ọ mana ya gwu ya na di ya ma nnabata ha ọ tachizie na-edizie ihe a na-emebi mana ọ bụ na ndụmọdụ na-enye dịka aja ụzọ edewe ọ onye n'ọgba ndụ kwuo ya onye ka ọ na-agwa onye gwa ụkọchukwu ka onye gwa di ya ka onye gwa nne ya na nne ya ọ ya agwa ụkọchukwu na mbido ụkọchukwu ga-anyazi ya ndụmọdụ ga-ezuru ya maka ihe nke gwa di gị anyị anọghị ebe a mara ụdị dị na anụ eziokwu o nwere di ya igolugbu na goburu ya si n'elu tụtụ olu gị naanị sị na isi ya ma mba na ọba ekele dị a na-agwụ ya ọjụ onye ọbụla nwere ụdị dị ọnụ anyị ebigo n'ụkọchukwu ya aka wee nwee ndidi ghọta ihe na-ekwu nwe mara ebe anyị ebido ọ bụ na ma ọ bụ isi n'aka onye nkwụ ụnụ n'azụ mgbe na agba akwụkwọ onye dị n'isi nwaanyị ọ bụ na isi lụrụ ya n'ike ya nwere onye na-enweta onwe ya maalụ chukwu ga-atụnwu elu ịfụ na onye ga-aghọta ihe ị na-ekwu jekwuo ya gwa ya ọfụ na ịbịa mana ihe nke ụkọchukwu ji kachacha mma bụ na ejekwa ụkọchukwu nke mmala anya ahụ nke mma nke na-ekwu maka ya mana onye ụkọchukwu nke ọ bụla inwe nke jekwuo ya ma mma na-ekwu nke ụkọchukwu nke mmala anya ụkọchukwu nke afọ ama nlapụta nwughe ọ gwachaghị ihe eme ime nwuhi ya ya nawakwa ọsọ enye ahụ n'ụkọchukwu ahụ ije gwa tọrọ di gị o nwere ike ịgwanata di gị na nekwa ihe na-agabiga ọma nwa ya nwa ọ gbaga n'ihe a na-emebi ihe na be nna ya ọ bụrụ na ụkọchukwu anyị ije gwa bụ nwanne di gị iwu jie na ọma nkwupụta ihe ịgwa ya otu nke ụkọchukwu nke mmala anya si wee dịka ile ọ ga-eme n'ụdị na egwu awa ntụ gị ịma ngwụ ya ọ lapụta gị ma emesizie anụ ya n'ebe ọzọ ọ bụrụ ụdị ụkọchukwu nke na-ekwu maka ya ọnya nke abụ ihe ekwupụta nke bụ ọ bụ na unu na-abọ na-echeta azụ meghagasịa nke unu mesịrị onye chukwu ụkọchukwu ọkpelu na ekpele maka unu nke mesịa ya ọka nwee nke unu ekwutekwazi ọfụma anyị ekwu ọnụ onye ka unu ga-echekọtazi unu ọnụ unu mechekọta na onwe unu na-echeta azụ na nke ụkọchukwu ọhazielu unu nke fọrọ afọ ọhịa bụ ndụmọdụ nwere maka ndị eto ndị abahụ na fa abakwana ndị bụgara aba pụtara n'anya odo daalụrị ndị okenye eji m n'aka na ya anụghị ife okenye kwu ọsị ndị na-aka abara biko abakwana onwekwu ulu dị ya onye ife uju ga anya tata ikekwe ịchịpụta ọ bụrụ na onye a bụ onye na-kwesịrị ọlịlị igwe okwu chaa maọbụ onye gị na ihe kwesịrị ime ka ife chaa ndị malụ mma ka dịkwa n'iru ndị dị ike ọlụ ndị bụ ndị nwa bụ ndị a na-achajụghị anya kịta welụkwu ya nwayọ ofelụlọ ala zuolu gị nne okenye ọkwa ihe nchọrọ mgbakwunye ọkụ ụfọdụ mmadụ je kpọrọ nwa ya gbalị odibo ọrịa
wee si nne na nna ya na mụ na ya ga-agbakwa ndụ tupu na ya ebiri. Eziokwu. Anwetago m akọrọ otu ofu ma ịbụa n'ọrụ ma nna arụ na eje kpọrọ nwa mmadụ bịa sị nne na nna ya na mụ na ya ga-agba ndụ na ọ ya ezu m ori na ọ ya aghọ m aghụghọ. Ụdị ịgba ndụ adọkwa mma. Onye bụ ịkpọrọ nwa ya okwu ịgba ndụ ahụ kwute otu a echeghị m na o kwesịrị ka ikweta maka na ihe a na-akpọ ori ma ihe ahụ iri ego ọgaghị ori ego ọga ka ego nye ya eri. Ọ bụrụ ego ọga ka o ji weli nri, ọ bụrụ ego ọga ka o ji egolo akwa, ọ nwere ike ife ekwu n'ime mmụọ mgbe nwa ga-ewezili ego nri ego ọga bụ ihe anwa ogwu na-ekwughị ọfụma na ọ ya aghọ ma aghụghọ ịghọ aghụghọ ilu mbe ndị mmụọ nwere ife ha na-akpọ aghụghọ. Nke a iche na ọnya ka ndị ojii na-akpọ aghụghọ ndị obe ndị mmụọ agbatịa ya aghụghọ aghọrọ ihe ọzọ. Iri ego ọgaghị ka anyị eji wee li nri nya ka ihe ọ gaghị anọ ọnwụ kwesịrị wee mpere gị ebe ị ga na-anọ ibirizie n'ebe ahụ. Ọgba ndụ ahụ nwere ike a na-akọwazi n'ime mmụọ be ndị nọ n'ime mmụọ ọ na-aghọ ihe ọzọ. Ya bụ na ihe gbasara di na nwunye ihe gbasara igbo odibo abụrụ agba ndụ ka eji ebido ya bụ ntụkwasị obi abụrụ agbụmndụ. Daalụ nne okenye. A ga-abakwanụ n'ilu mana tupu anyị aba anyị ga-eweni ọja ka ọ bịa ka eji bịa ọ ya nnata ka e wee gbuo ọkụkọ n'onu ọzọ ebechazi ka anyị banye okenye ka ebe iji ekechila ọja ikechi ihe ne nke a welekwa ya kechikwa n'ife ọzọ n'ime akpa nwere otu anyị iji ajụ a n'afa ndị ọzọ ọja na nwere nsọ na ọfụma o nwere ihe ahụ ime ya ọya ara ọnụ o nwere ime ya ọya ahụ ọnụ nwee ụdị ọnụ ga-ọrụ ịchọ ka ọ raa ọ dị mkpa n'ime ya mmiri kechie ya ka ọ dakpọ na nkụ ụdị nkụ ga-aghọkpọ onye enyeghị ihe ịchọ n'ịfụ bịa nwee ihe ya bụ ọja gị gabiga ọ ya hazie ọnụ ị na-afọ ọ na-eme bọọlụ n'iru ọra ihe na-esogasị ya ọ ya ma eji ekechiri ụta bụ ya ghọtacha na-aga n'iru okenye na-aga n'iru.
daalụrị nne nnukwu mmadụ n'ezi Owere amarakwanụ m ike egwu nọkọta anụmasị ọnọdụ ọrụ afụbodo ihe bụrụ ụfụ na nke mana ọbụlụgwu onyinye Chukwu ụmụnne m ka na-aga n'iru anyị na-afa aba n'inu okenye ka mmalụ ma tatị ya atụkwa n'inu nke inu okenye ka ya maka ị na-etiwe inu ndị mmadụ biko nụ ndị zitela anyị inu ọka ji inu unu ọka ga na-atụ na-akọwa inu unu mana tata ka ọ gbakwe nke okenye na-aga n'iru ọ dị mma inu mbụ okenye ga-ewepụta bụ inu sị na onye fụrụ ozu nwanne ya na-ebuteghị ya onye ahụ so nwanne ya wee nwụ onye fụrụ ozu nwanne ya ka ọ tọgbọ n'ụzọ ịgafe ya ebuteghị ya onye wee na-agwa anyị na-efu ozu nwanne nke tọ ka ọ tọgbọ n'ebe ni egede wee ntalite ụmụnachi ma Abagana ma Enugu Ukwu Enugu Agidi wee na-agwa ụmụnna gị na-afụ m ozu nwanne m na Asaba wee sị ka m bịa gwa unu ịma na ndị Igbo inu a wee sị na onye na-ekwu ihe a fụrụ ozu nwanne ya wee natawa na oso nwanne ya wee nwụ na ya na onye anwụrụ anwụ bụ ofu na ọ nwee ife mgbe ọ fụrụ ozu nwanne ya ka ọ ga-akwụsị nne ife gbuo nwanne ya afọ ma ma ya nweta nwe ozugbo n'akwụkwọ nsọ akwụkwọ mbido Genesis isi nke 14 ndị ntọbịa tọrọ nwanne Abraham nwanne ya Lot Abraham wee nata egwu ya na ndị ntọbịa tọrọ nwanne Abraham si na-afụsa nke aghara ihe ndị mmadụ chere n'ọsọsọ ekpere ka Abraham na-ekpe n'ọsọsọ nna ọkwa ihe ọ bụ Abraham wee buo egbe bụrụ mma kee ụmụ okorobịa sị bịa ka nje chọọ nwanne m ịgotazie ya fụ ebe a chọ nwanne ya wee elu ebe ndị ntọ jie na-achọzi ka nke ha kpọọ oku ga-ewetara ha ego Abraham wee wuchie ndị Igbo si na ogbu owere ije na-egbu onye enweghị mmadụ nso ga-egbu onye nwe mmadụ ọ agbachacha ọsọ abịaghị enwu die Abraham wee ndị abụ egbe soro n'azụ wee chọta ebe ndị ntọ ji nwanne ya n'ime ọfịa ọ ya bụ akọ ntọ ize nwere n'ụwa wee fada ndị a wee mebe mechaa Abraham gbuchapụ ndị na-ahịa tọrọ nwanne ya nata nwanne ya na ndụ bụkọtara ngwongwo bara ụlọ ọ natara ndị ilo wee buru ewe natara ọ gbara na ntazi n'ụzọ ka o zute Mekisedek ebe aka si wee ga onye fụrụ ozu nwaanyị wee pụtara egwe na tọrọ nwanne gị esechaa nka nzugoro ike na-achọghị ịrahụ ụra ihe njikọ akọ kịta bụ ndị inu asị na onye fụrụ ozu nwanne ya ebuteghị ya ọsọ nwanne ya wee nwụọ ife ozu nwanne ya ka ọ tọgbọ n'ụzọ kembụ enegodo anya mara ihe gbu nwanne gị mamụ isi ụkwa dagbu ya mamụ eghe ya mma n'onu ụmụ agụ tagburu ya ịnatazi na-asị inesi anya ụlọ ife ihe gbuo ya ịmabụrụ ozu nwanne gị tụọ n'ubu mabụrụ ozu nwanne gị tụọ n'ubu ọnya bụ na onye du nwanne ya jebe ọrụ oyibo Kano ma South Africa ma America n'oge nke anyị nwanne wee nwa ebe gị na anọ ozu ga-elu ụlọ ozu ya elugo na ịma na-enwe mmadụ ife ọsọ mee isi dike ha atọ na mba ife ị ga-eme onye Igbo wee ozu nwanne ya ịtọ na mba nwanne gị du wepụ wee nwụna hụ n'ụzọ na Kano ma Lagos ma South Africa iwe natara wee mesịa wee si anyị na-enigi ebe ahụ onye abụọ mmadụ ọsọ uje mbibi ego isi nwanne gị ga-elu ụlọ onye fụrụ ozu nwanne ya ga-ebuteghị ya so nwanne ya wee nwụ onwe ebe a na ihe a ga-atụ anya na mmadụ ga-emelụ nwanne ya onwe ife a ga-atụ anya ka ime ka iwee bụrụ dimkpa eziokwu onwe ife a ga-eme ime họọ ọsọ bụrụ nwoke ịma na ịbụrụ dimkpa dike ife onye akpọ dike ma na onye ahụ dike na dimkpa mmadụ na-abụ amakọrọ ọnụ ndị Igbo sị ha na onye ahụ dike onye nke na-ewu dimkpa mana ife onye na-akpọ dike na dimkpa onye ahụ mmadụ na-agbawe ha ọ da-abụ onye teta ụla akpọ ya dike na dimkpa ọ da-abụ onye ngụchara nkwụkwọ na-egbu akpọ ya dike na dimkpa o nwere ihe o melụ eji aji kpọrọ ya dike na dimkpa mmadụ na-abụ amakọrọ ọnụ ya bụ na onye fụrụ ihe ọ ya emerụ nwanne ya nke mbụ o nwere ife ahụ ime ha ajụghị esi
ya asị na ọsọ m nne nwa ịkwa ha ozu ya sị onye ọgbasa ndị ọgbasa ehika ụmụnna gị mesị kpọgụsị na-abịa kene ka ihe mere akwa n'ozu nne gị ifugo o nwere ihe anyị mee ọ bụla ụgwọ ka iji ọbịa na nwanne gị atọ na mba idu ya pụ ịnata ahịa ya ebugo gị nata ịgwa anyị ịmana ịnweta ịgwa mgbe ebunata ya ọ bụla ka ịnata gwa anyị niile gị na mba niile gị n'ebe ahụ anya ndị Igbo ama ngere ntị na nke afọ nke ịtọ ọ bụrụ na o nwere ife ji nwanne gị ọdụ ozu ọbụsa sọsọ onye nwụrụ anwụ ọ bụrụ na nwanne gị nwere ife ọ melụ ma ọ bụ na onwe obere ihe iwu ọ dalụ ndị oyibo wee jide ike na ọ nụrụ ọgụ aka oyibo wee kparịa wee jimie ya ewee sị na ọ na-ewetaghị ihe dị otu ego na-ede otu anọ ya apụta ihe agbagharịba eziokwu ọ nwere ka ị bịa kọọrọ ụmụnna gị na ịnwekwa ụdị ego ahụ ha ejikọ ha jide ma ya egbugburi onwe m oluba ka igburi onwe m mana ya afụgo ebe imedebe ọ bụla na obi ele anyị agbagharị anyị ebi ego anyị anapụta ndị ọgụ mmadụ ndị Igbo si na-achụpụsị egbe bere iburu ọgụ ewe tabazi ọkụkọ ụta maka gịnị bụ ka ị chọọ jebe n'ebe ya egbe nọ a na-eji mma ọbala wee napụta nwata ezigbo mma anyị eji ndị Igbo tụkwa inu si naanị eji mma nwee isi egbe bụ nni na egbe na abụghị nni wee napụtagodo ndị ọgụ mmadụ onwe ndị ọgụ bịa iwelu mmadụ wee hụ na egbe enwe n'obodo dị sọsọ egbe 5 mgbọdị na egbe 70 ndị ọzọ na mgbe adịrị asị onye ọbụla nwe egbe ibute ibu n'elu ka anyị wee chụọ ndị ọzọ hafụ anyị ka ha gba egbe abịa na ha ya amaghọ nke mgbọdị na nke mgbadị ha ndị ilo fụzia na ndị a na-abịa ji 50 ha bụcha egbe ọ nwere onye n'ime a ga-akwụrụ ka nne ma na egbe ebu na mgbọdị ọ dị ya n'ọha agbawa ọsọ sị na ndị a bụ egbe hinne na-abịa anya osi were egbe bụ nni na egbe na-abụghị nni wee napụtagodo ndị ọgụ mmadụ mana isi n'ọsọsọ egbe na-abụ ka enwe mgbọdị si hapụ ihe nwe na mmadụ anya ga-ama ya eti isi m ya emecha na ihe kwesịrị ka ime ya bụ na ọ bụ onwe ha ahụ imeghe ya abụzi nwoke okenye ka anyị kpọ na atụ ikpeazụ ịma ọfọkwọ maka na enwe ụfọdụ ụmụnne na-apụta ụwa nnọọ bụlụ si ịchọ okwu ka fabi ịchọ bụlụ si ịkpa aka na ịda iwu ị na-agbagharị na-eme ife niile ihe n'ikekwa ọ bụrụ na gị na nwanne ya iwe bila Ọnịcha ma ọ bụ malụgo bila obodo na-abụrụ obodo gị ọ wee na-achọso okwu na-ezuso ori na-eme ife niile aka kpali ya tata ije gbatị ya aka kpali ya echi je gbatị ya ị na ya atọzi ya mba nke nne ji iche nne ji mana mgbe a tụrụ enu a na-enwebeghị ụdị ndị anyị na-ekwu egwedị ọha akụgori ọrụ na nwanne ya awụrụ akụgori ịzọ ọhịa ikpe ya amachaghị ọfụma maka na ofu ndị Igbo tụrụ inu a sịkwa na onye na-azọ onye mmụọ n'isi na-arị asa aja na ụmụnna gị so nwa na onye awonye mmụọ ọ mego na ụmụnachi zọ ya mee na Asaba zọ ya mee na Menenugwagide zọ ya wee mezie na Ogide si n'ike adịrọ ụmụnna ga-agbalị aka ebe mana oge na-ebido ịkọwa inu asị m n'ọda nwa obere iwu wee jide ya sịghọ m na ojeje zuo ori ma o gbuo mmadụ ya bụ na ọ ziriri ezi na nwanne gị tọ atọ na ị ga-apụta ndị Igbo na-azọ nwanne ha zoluo ya ebe a ga-asị n'ikpe amazịkwa ya ma ndị a na-ada iwu kwa ọtụtụ ọbụla bụrụ ndị aka ndị ahụ agụnya ha na mmadụ nnechighị iche ndị ahụ akalogori maọbụ onye mmụọ maọbụ ofu ogori ndị ahụ n'iche ana obi ị na-achọ ile wee zọọ ya ọ lebugo n'etiti okwu ọdaba anyị n'iwu ọ dị mma ya bụ nchịkọta iwu ahụ inu ahụ bụ na anyị ga-agbagodo mba faba ịgbadebe ijezie ka ibute ozu nwanne gị afọ wee fụ na ndị gbu ya nọ na-eche ike ịpụta ka ebutọpụgo ike ịgba ọsọ nata ịsa na ihe mere na ebute ya bụ na aje ka mbuli ya
ndị ugbu ya pụtakwa igbu m wee gbanaga mara ga-afụ na mbụ ya gbara fụ na ịkọnyere ya bụzi anyị idesi ogwu a na bịa kpụchakọrọ mana onye fụsị ọ ya eme na-enye ya n'anya na-achọ ka onye ọzọ mee ya fụ nwanne ka mmiri na-eri fụ ka ọ na-aya nwee ihe eji wee zụ ya n'ọdụ n'ọrụ oyibo gị na nwunye gị na ụmụ ha na-eri na-aṅụ nwanne ya na-aya ọya na-achọ nna oge isi anyị ji wee zụ ya ka ọ dị ndụ ikwe na inwe ha ada akpọghị ya natara welu na ọnwụnwe na-ụta wee ide ekwe efe dị mma wee bi n'ọdụ n'ọchị kasịba gị ndo atụalụghị inu a na okenye mara ife kwụ n'ọgbọ na-ekwu okwu ọsị ibe anyị unu ma na ịbịa nnọọ ka kwuo ozu ya ka anyị mezuo iwu unu mana onye fụrụ ozu nwanne ya n'ụzọ mana o buteghị ya n'osokwara nwanne ya wee nwụ o kwuchaghị ihe ọ chọrọ ikwunu kwuchaghị ihe ọ chọrọ ikwunu bụ ebe inu a na-aga ya bụ na mmadụ adịghị kọwụrụ ụgbọgụrụ ọnụ ya na-enwe mmadụ enwe ọ dị mma okenye oge anyị ọgwụgwọ achọrọ na inu nwaanyị ga-abatachi ịtọ ma ịnọ ịnwe na ị na-akọwa ihe otu ọ na-atọ ị na-aga oge agwụnarụgwo anyị yalị ya izu ụka